Even. Yeah, why am I doing Cameron? There's a dinner. Even a man of a sinker. When I quale, no chenam. Adula. But I'm Nisiabu Campulo Beers week and Nando. Musio Bedisha, even when Legua Vapo, or point upon a GBA, or point out Kai, you and Nando. Then we used to walk on her. Well, Karan. Ntoli bugale special bona isi ụmụara ogbo Adula ka Chineke nna ya ogologo ndụ nyere arịsịka ma chịkọba n'udo ka bapụrụ nwanne bụ nwanne ka manụ nwanne ka nwe obi nwanne kedu ka nna bapụrụ ka bakpata ego a nna ba na-emere ka ba mee ya ka bakpata ego aba m bụ eze nwaanyị Ades Udana Bona Nando Namacha. No, Marangoro. Manesio. So, did they kill? They are the kids, so, yeah, the probably take it to a member, times 20. So,
Even Why am I doing camera? that's then. Even I'm ever no person keta. When I kwale nno oche nna m bụ ogbu Adula. Kpọrọ m n'isi ebu ka mkpụrụ obi ezu ike na ndokwa. Ndị ọkwụmụsi ebe dị iche iche bịa ibe nwere gwava bụ ụkwụ onye ọbụla ji bịa ebe ụkwụ abụ ka ha eji wee na n'ugbo na-enweghị nsogbu ọbụla. Kwekere ntọli bugale special bụ na isi ụmụ arọ ugbo Adula. Ka Chineke nna ya ogologo ndụ nyere arịsị ike ma chịkọba n'udo ka bapụrụ nwanne bụ nwanne ka ọmanụ nwanne ka nwe obi nwanne dị ka nna bapụrụ ka bakpata ego a ịwa nna ba na-emerụ ka ba mee ya ka bakpata ego. Aba m bụ eze nwaanyị Adaeze ibe na-egbe ọ na Nando na amacha nnọọ mara ngoro mana eziokwu ise ya adịgo ise nnọọ Malandro.